Commissioner Anambra State na-ahụ hazi ego ọrụ ya na amụma mmepe nke Okpogho Odoziakụ Chiamaka Nnaka ekwela nkwa na ọchịchị ọkammụta Chukwuma Soludo ga-aga n'ihu na ndị Anambra na-eketa oke ma enwee ihe nkesa nke mgbasapụ aka gọọmenti etiti nwere wee nye ndị ntorobịa nke Nigeria. Kọmishọna kwupụtara nke a na Ekwulọbịa nke kansụl ime obodo Agwata mgbe ọ na-agbape iru nke mbụ nke amụma ọzụzụ mkpụrụ ụbọchị 4 achịkọbara ndị ntorobịa mmadụ 500 sitere na Anambra steeti na amụma ahụ akpọrọ Anambra COVID-19 Action Recovery and Economic Stimulus. Onye nta aka Emmanuel Okonkwo ga-akọtọpụ akụkọ a. Ya bụ amụma akpọrọ Anambra COVID-19 Action Recovery and Economic Stimulus Program (ANCES) bụ amụma ewepụtara iji wee nyere ndị ụwa na-atụ n'ọnụ aka ọkachasị ndị ntorobịa nke ọ bụ ụlọ ọba ego nke mba ụwa wepụtara ya bụ amụma. Ndị ntorobịa ga-erite elele na ya bụ amụma na steeti a bụ ndị ntorobịa dị 500 n'ọnụọgụ, ndị a na-akụziri ọrụ aka nakwazi otu esi eji ego achụ ego n'ụzọ pụrụ iche nke esi na okpuru ọchịchị kansụl 10 na steeti a wee rọpụta, ndị gụnyere Agwata, Anambra West, Ọka North na South, Idemili South, Ihiala, Nnewi North na Nnewi South, Ọgbarụ nakwazi Onitsha South. Ya bụ Kọmishọna Nnaka toro nnọọ gọọmenti etiti otu o si wee họrọ ndị ntorobịa nọ na Anambra steeti na ndị ga-erite elele na ya bụ amụma ma kpọkwue ndị ntorobịa litere elele na ya bụ amụma ka ha bụ ndị ga-etinye ego ahụ n'ihe a chọrọ ka ha tinye ya na ya ma bara onwe ha uru. N'aka nke ya, onye ji ọkwa onye isi Cash Transfer Unit bụkwazi onye na-ahụ maka ego ahụ ndị ọba ego mba ụwa na-ekesara ndị ntorobịa bụ Maazị Ralph Enukora kpọkwuru ndị arọpụtara ilite ya bụ elele ndị a na-akụziri ihe ka ha bụ ndị ga-etinye uchu n'ihe niile a na-akụziri ha ma mụta ya nke ọma, wekwere ego ahụ a ga-enye ha ọ ga-akụzichere ha ihe mepụta ihe chọọ ka ha were ya mee. N'aka nke ha, ụfọdụ n'ime ndị litere elele na ya bụ amụma ndị gụnyere Nwaada Ndidi Amaka Eze Nwafọ nakwazi Maazị Aloysius Okafọ gosipụtara obiọma ha nwere n'ịbụ ndị arọpụtara ga-elite elele na ya bụ amụma ma kwee nkwa iji ego ahụ bara onwe ha uru n'otu n'otu. Ndị ọzọ nọ na ya bụ ihe mmemme gụnyere onye kọmishọna na-ahụ maka ụmụ nwaanyị na steeti a bụ Oriakụ Ifi Obinabọ nakwazi onye ji ọkwa onye isi Anambra State Case Coordinating Unit bụ Oriakụ Ogochukwu Ọjị site na Ekwulọbịa nke dị n'okpuru kansụl Agwata. Abụ m Emmanuel Okonkwo.